So, in just wake up one morning, my parents cutting. I'm in Miracle's house. This is the house one of my fans from Dubai. After I picked Miracle from the village where she was with the child and with the brother. Like where somebody from Dubai in Ghana for 3 years. Look at Miracle's house. Look at Miracle's apartment. This is her nanny. Lekwe no photo nwa ya no na Zion. Lekwe nwa okubia. Lekwe no ulo ngano nwa no na oyiri onye agụrụ ogoga. A prophet ji jụọ ya say, what do you want me to do for you? Ya so we go ihe o need. Lekwe no ulo Miracle. Lekwe nani ya. Nne people say ajụtụ ha ajụjụ. Ele otu Miracle shi pụwa n'ụlọ a. Miracle tetra no money like this. Yasim kaiga bank. So yasim shake and no. Ewe kanda da dia gote. So along the line. Mpaya bia metara soro no bia brize here. Mpaya no here. So that day gote kanda. Na bale ahi shinne no ko. So Miracle asim shake di kanda no ko. Metara wa yan kam na bia. Kaiga bank ge wete ego. Ole him choke gote we shie. Masi amam. Ma choke gote okazi. Masi amam. Yasim okay. Man prepare all those things na bia. So, you rute be 12:30. August ku ba mum na phone jom. Ele he mere mo aja si bia. Masi ala do le Miracle bank. So along the line, Miracle gara por ebe 7:30 in the morning. Ti jeje won ya ola mo. Utaka show kwa Miracle. We ya ola mo bata movement. We ya ola wa dan ne. We ma. Ida we no gara Zion. She did not tell you that no na ga Lagos. I swear to God. One day I woke up again on na ga Lagos. Miracle gara Lagos, ga Zion ministry. Pastor Anajia elehi chọrọ yo mere gi. Miracle so need help. A man of God ajoya. What help do you need? Miracle ekwudukwasị biko kpere m ahụ ụzọ. Miracle asị enye ya ego. Miracle asị enye ya ego. Biko agụrụ ọgụgụ unu nga ịma ihe m ji na-eme this live video na-awụ no ọwụ unu dosara this girl na this place no nọ na my rent area here 2 rooms and parlor. Biko share yara m this video ndị Zion hụkwa. Lekwe generator ya. Share this video for me. I send them beside them because I want them some kind comment. Lekwe machine, let's show you machine and that on this zogo. Zutara one Miracle akọ gawa Lagos. So much on ye were a bit on. Lekwe machine a top ebe ya. Ano here kpọrọ ha na nwanne ya ma mo nya na emere plan gawa Lagos. Okay, di eru na nke man of God. You did not tell the man of God say biko kpere m ekpere ke eru Miracle. Ọgbachiri ya agbachi. Okay, no mere exchange. Ebe akọ ọgbachiri ya pụọ. Mepere m ya. Lekwe nga ọ nọ. Lekwe. You see, man of God, mgbasa better unu me ekpere make I see. Nah, I'm live video. I'm on live video. You people should stop calling me. Or say, man of God, please pray for me. Ya see me enye ego. Nwoke mmadụ were 400,000 naira nye. See ya next time. Or joy ajụjụ ya kwuo ihe o need. Now, otu Miracle shikọ akụkọ mgbe a na-ajụ ya. Miracle kọrọ akụkọ ka onye ka nọ na pit of hell bekee adị m mma n'ọnụ. Ọ kọrọ akụkọ ka onye need azinu onye nọ pit of hell need ka onye ga-ajụ ose teta aka otu. Ihe m ji bịa nga ka m zi unu ihe n'elishi nwa ka m nọ na-agbari moto m akọ engine. Mụ na flying angel and the light music.
ịma aha ndị mbisa arụ dị mma ọ ihe m ji sị m abịa here bịa mee this video zi unu onye hụ ngo obe ga-akwa di a ga-asị so ihe niile anyị mechara this girl skibe eburu ihe niile rie so ihe niile awụ ọrụ ka m bịara arụ onye hụrụ akwa ya di a ga-asị that enweghị ihe m mere this girl ihe nọ na akaụntụ Miracle is 900 and something thousand. Onye m ji bịa onye m ji show the way na-abịawa si m abịa ezi unu lekwanụ m si palọ Miracle ka palọ ya ka palọ unu mma some of you lege m nọ lekwe landlord daddy sa ihe landlord Miracle ọ ya batara na adịghị nwere information na mbere abịala m ebe a mbụ daddy bịa nọrọ ọdụ nụ ewela iwe kemgbe ịkpọga m bịa mgbagharị nọ m ahụ anọ m na-akpọ m na fonu na ahụrụ Miracle na Lagos ma akpọwa nnani ya this girl ha na-eno si dị awe na Miracle gara Lagos the girl asị m n'ihu Chukwu mmụọ mechara bawara mba because ọrụ ya ilekọta da gị ọ sị m n'ihu Chukwu na n'ihu mmadụ na ọgwa ya na o tetara ụra kwa mmụọ na ọsị ya ka ọ ga bank ya ekuru nwa kpọrọ nwanne ya nwoke o chipụrụ ime so ha agawa Lagos ọ chọrọ evangelist Ebuka Obi gawa ị kwesịrị ịmanụ the man yes this man akpọpụta ya jụọ ya si ya ele ihe ọ chọrọ ka o mere ya kama this girl ga-agwa a man of God si ya kpere m ekpere m ahụ ụzọ mere ka sị enye ya ego ka sị enye ya ego ma otu o si bee akwa na-atụ onwe ya n'ala dị ya people enwere kọmentị ndị m bịara hụ ya dịka mbọ niile a m gbara enwere ike ihe niile emere na dịga ọ m burule dị mọ na-enwe ihe m mere m ji bịawa today sị ka m bịa zi ndị ụwa nga obi ihe m ji bịa Chineke eme gị nwa abịa kwuo ya even dị okwu atọ gbuzo onwe ya ma ezikwa ha na lekwe ya ịwụla nlọd ya ka ọsọ gara dị a na-eti mkpu ka onye na-enweghị nga ọ na-ehi na-enyere ya aka asị ya kwuo n'okwu gwa man of God si ya kpere m achọrọ m gị bịa ka ikpere m ekpere ya ọsị ma enye ya ego o ji ego eme gịnị nga ego nọ na akaụntụ ya ịma mgbe anyị batara ahịa enwere m enwere ole ha dị bata ahịa ga-ebịa akpọ m na fon si m na fesi ndị na-ahụzi na na-aghọta ya mpa ya mechara bịa ahịa bịa soro ha biri mee vidiyo gwakwa ma ndị vileji ndị arọ ndị izu ọgụ si this man hapụrụ m aja since 7 years akwa ya emechala laghachi hịa ndị mmadụ asị na the man ebila hịa na o nwere ike na-achọ na-abịa ama m meghọtara so mgbe m bịara gwa the man gwata ya so ma bịa hụ na the man nwa ya Miracle chọrọ ka ha na the man nọrọ agaghị m asị nwa chụpụ nna ya so mee ya siri aka ma ala azụ hapụ ha since that time ịghọtara so amaghị m ihe a ga-eme n'ọnọdụ ahụ naanị nọ nwanne ya nwoke nọ adanne ya nọ mpa ha abịa nọrọ plus enyi nwoke onye ka enyi nwoke nwanne Miracle ha abụọ so na-amụ ọrụ mommy ya welcome ma nke awụ mma naanị Miracle ọ bịara this girl agawa Lagos pụọ onweghị onye ọ gwara ama m otu onye nke naanị ya shi na-eri nri na
mgbe m kpọrọ onye nka si oke kemgbe ọ gara Lagos ha are you eating na mmanya a na-abịara na-eshi ebe a wetara ya nri mpa mere akụ bata ọ zụrụ nri ya baa na ụmụlọ richaa rashi ọnụ kpaa ihe m ji na-eme this video na-awụ mpa ya ahụ chọ iso ha biri nga adịghị m against but ọ ga-apụta ma akpọrọ ya one on one bịa kpọtara gị mee gị introduce because ọkwa m standard short here ma m ga-akpọrọ ya okay iji kọwachaa ya ọfụma gịnwa ka ụlọ dị n'aka ite chinye na mmiri akụ a ga-ebi ebe a ya hapụọ ụdị ihe anyị na-eme ebe nwere ebe Bianca ndị mmadụ ga-atụ Bianca na-eme na-ere bred na ebe mere o nwere onye na-arụrụ ọrụ tiri ebe ahụ ya na-arụrụ ọrụ ihe a nọkọta ofu ụbọchị si ebe ahụ na-agwa ya gwara si ebe ọzọ enwere ọrụ ebe ọzọ rụọ ọrụ ebe ọzọ mgbe o ji nweta infọmeshọn ọ na-achọkwana ọgwakwara ya na ebe ọ na-arụ mgbe o ji nweta infọmeshọn ebe onye ahụ ya ewute ya ọ bụla ego ka ọ chọrọ ka o tie hapụ iti iri ya na abụ riletikwere ihe o mezi ihe onye ahụ na-aplanụzi ka ọ rụzie ka o biri ebe ahụ o wepụta wee sị m wee sị ya ụlọ awa aha dịka obu Ishi na ọga ahụ ka ahụ o sị na onwe mgbe ọ ga-eji ebe ọzọ na-arụ ọrụ ya biri n'ụlọ ya kwụkwọ ya na ọ ga-aka mma ka ọ gafee ebe ahụ na-arụ ọrụ gafee ịta ka o ji si ebe ahụ pụọ so onye injinia mara ga-atụ ugbu ọ nọ ebe a gị ka ụlọ ahụ ndị akụkọ ọ na-agba o wutere m mgbe anyị kwuru ihe a bịara ebe ahụ ụtụtụ ajụ m ese ihe ndị a etu ndị na-ebe a si na-enyere ya nri ahụ na-eri na ihe a dabere n'ebe mmiri akụ akpọrọ m this girl jụọ ya si ya elu otu isi gawa Lagos egwa m ya ọsị m na m enweghị right ịjụ ya ebe ọ gara so ihe mpa ya ma ọ bịala iso ha biri nga aga m asị nwa chụpụ nna ya the man should come ma akpọrọ ya kpọtara gị asọ ele ebe mpa ya ọ gara ọrụ ya abịa ma akpọrọ ya one on one mee introduce ụgwọ ụlọ 3 years and mee spy let him start paying from there mụnwa chọrọ isere aka m ebe this girl nọ agwa ka ọ kpara na-aziri m n'ọwa anụmanụ ọ maghị izu ihe niile na-ebe a fokọs ọ na-enye na-enye eko na-etigbu onwe na ka Jehova anyị hụrụ anyị na-arụ ọrụ mmiri akụrụ ị na-ahụ ọ na-aza o mee ya ozugbo ya ahụ ya onye niile na-ebe ahụ ha niile fokọs ọ na ihe onye chọrọ na-ebe ha niile ihe asị m gị chọọchị agbaka mmiri akụ jichiri ike hụ Ebuka Obi asị ele ihe ị chọrọ ka m mere gị even according to members ya sị na agbasa adịla program na they were about to close ihe notice ya dị gị kpọpụta ya Miracle, what do you want? Miracle, say me any ego. O ji ego eme gị? Eh? E were no 400,000 nye. 400 Kenya. Okay, adukwu ụbọchị ole dị ya. Karịa nke o nwere ụdị. Yeah, try this life. Ikwute ọnụ ya gbagbagbagbagbagbagba na ọ bụ ụzọ sị m na ya chọrọ irewa babies masị ya ele anyị eji ere babies ya bịa n'ọtụkwasị m na ya chọrọ irewa mama put m si onye ga na-eshi nri na ọ naanị ya bụ onye ga na-eshi nri naanị ike ewu mgbe ọbụla unu ọgụ na mgba na ọ chọrọ na ya chọta shade ebe a ga na-eshi nri na ya chọrọ ka ị ga-ewere 200,000 na bank nye mpa ya compare wa ahịa akpakara n'akụkụ shade ebe the only thing I understand I think all that man ịghọtara so ebe ọ dị n'otu a achọrọ m iwe derekwa na olu m share ya no this video achọrọ m isere aka m nga mere aka nọ ma ọ ma ewurukwa nọ m ndị aka ebe mpa ya bịa ka m kpọrọ ya one on one kpọtara gị 3 years I may expire. Let the man start paying from there. No, they will do it. They will do it. From everything no na house runa carpet anonga. Mana remote we go ndị mmadụ from this my platform.
akwụbeghị ya kwanye ya bụ ụgwọ ọkụ ọzọ na ha daba ụgwọ ọkụ nke ọnwa agara ihe ha kwụọ ya akwụbe n'ụkwụrụ ya nke dismont ya ka na-ekwu nke a ewetara akwụrụ ụgwọ ọkụ akwụbe ụgwọ ọkụ ego ndị ọ na-agakwa na-ewere na bankị o ji emego this boy tụwara ya ime biko nụ ya na ụda boy ha na-akọmuniketi cause life the girl a na-edo m anya life this girl a na-edo m anya from ihe m ji bịawa here nwa ya dị ihe ahụ m tara ebe moto m kụrụ injin ebe da girl bi wee ebe wo a na-atụ ụjọ na na-aga aga n'Aba but akara m obi sị my guys m ka anyị ga moto m gwụrụ agwụ the time m na-agbara for this girl nwanne ya nwaanyị agwụla onye dị serious na-amụ ọrụ ahụ ediri ya gwakwa nwa gị nwoke chịpụrụ ime ị hụrụ ha lọta Lagos ahụ ya lawa ya lọtara gị n'ụlọ because elee etu o si nọrọ ya na Emeka akpọrọ this girl ama m onye nyere ha ama azi na kantel ya akpọrọ ha gawa Lagos ọkpọ m na phone la America la Traditionen la ga Lagos so help no si mengre sa skibo makola yes na skibo mele mi obi me nwuru mele na school zo lo ran ba lo ma bi azo card bi akpo America sa ha na jiri ga Lagos so nyo kpo ga Lagos la do nye direct so nya 100 direct no bonyi e ga le ba hu e la ga le ba hu la ga sa nye furu e gwa fuka skibo I don't teach the witch. You go for skill. You go for skill. Yes, a language skill. Language. Say what skill yes, a skill with all my maybe chon. You be a jom joy. My mail and do Friday. Mazza be Friday weekend grand. Mgbe m kpọrọ Miracle na phone m gwara gị na ọ sị m gị na phone. Even sem na me enweghị right eji ebe ọ gara. Man dị na chiri mọ na akpọ m isi agba mara gaba sa ma dị nne nọkwa he sa ji Miracle ndị otu ji nwee muru afọ ọgwafu skibo ntara ahụ chọta nga n'obi memere na iti ahụ yira nwatakịrị fo ndị otu ji chefu ọkụkọ nyefu ọdụdụ mmiri ndị ya mara he bụcha ya Miracle nwe obi ibi mo this boy ha njọ nke fa gwafu ya alhamdulillah ma buru ma ndi utam ya kpọrọ Traditionen la mama otum gi ime ma ja senu ha me Traditionen ma kpọ Miracle ya sim la Traditionen let's ya no land ji ara agbam ma kpọ Miracle si ha me Traditionen ji do let's Traditionen no Traditionen say land wage so no do nwa ga ọrụ edira ha ga-amụ nwa kwụọ ụgwọ so no ga n'isi kpọrọ mụ na abụọ ịma na adịwe mụọ ọgbọgbọ ole kpọrọ nwanne na ndị ka Traditionen dụwa onwe m dịrọ m ebechara m akwa skibu ebe ọ dịghị mụ n'okwu ebe kọrọ ndị mmadụ ụlọ jọsa akpara m agwa bụ usi daga n'enwe mgbe ka donye mma hụ na ya bụ mmeri nye hụ mmisi ike mgbe otu ka ọ bụgara adị mmiri chanya m dị chenje ndị ji banye Traditionen nwana adị ha imere ya adị nwanne gị imere ya etiri m Traditionen na mekanik ya sịla ya gị chọọ onwe ha na ndị nye nsogbu la cha mwana mne chaba soke so you ga bo hom wo wa ya bia Chineke mebi bezdu ya du no ma bia no lo mne ti le lo obi atogbucha m mbuke nda sa ti ma ha fo no dubule Miracle o ma no ho gara le wan gara maka anya lolo church gị dukwe for the anya ajọ gị chọrọ ngere ya ọsọ chọrọ ego ebe ahụ kwa ya onwe ahụ ya gwara pastor ya orukwa ebe ọ gara okwu anya ọwụ ajụọ gị elee ihe ị chọrọ ya ọsọ ọ chọrọ ego nwoke ajụọ ya sị ọ sị ya I need help ya sị ya what kind of help do you need mina ka ekwudo okwu anya ya elegidere m vidio ma m ga-anụ nga ọ sị biko kperenụ m ekpere ka m hụ ụzọ
ego ndị chọọchị ọzụ ndị chọọchị nọzi mgbe ekwuru sị onye ka ọmakwa ihe ndị chọọchị a na-eti na-eme ewere 400,000 ewere 400 ma kpara ise ebutere mmiri akụ mgbe ha bịaga oru 50 bags ahụ nwoke na-ata ya ndị otu mmiri ndị idu ọbịata anwụ ndị ịchọ ọbịata ọ bịatara uchichi Chineke ndị mmadụ akwa na-agọzi nwoke ndị otu mmiri akụ nji nọkọta onye ga-ahụ nwa afọ ya mbụ onye ihe na-ewute m ya orukwa ebe ọwa ọ gara okwu anya okwudo okwu anya ahụ ndị nso lado fight elesi ma agasị ma ọ gasị hụ ụzọ he mgbụ mkpa ya ka ụka ego ndị kpe Chineke kemgbe mbụ asị ya Chineke doo ka m ahụ n'isi nwa m adịghị ọdọ m dị chipụrụ ime lọta Lagos ahụ ọ ga-alọtara gị kama m ali ego ahụ akwụrụ dị ya m ga-ali ego ahụ akwụrụ dị ebe ahụ mụbatara chipụrụ ime ga-alawa chipụrụ ime ga-alọtara gị Chineke makwagbo m ahụ biko Mame, chipụrụ ime ga-alọta. Emeka nwanne mere aka otochu uzuru onye nzuzu na ihe ọ chọrọ onye nzuzu ya zuzuru gawa ma elegidezi anya na ada nne ya chọrọ ịbụ uru. Mụ achọ ewepụtala ma hụrụ ihe ọbụla gbasara mere akụ dadi ihe m ga-agbalị mitie mpa ya kama ma nọtukwu Aba after my birthday ma bịa meeting mpa ya ma kpọrọ ya ma m ga-akpọta mpa ya kpọta the man si ya lee landlord ma gwa gị na aka m apụọla ụgwọ ụlọ 3 years a ma expire mpa ya bido kwụrụ gawa at least agbalịala m ka ọsọ onye a gara di ya Miracle na-ebe akwa ka onye na-enwe like people are na-asịzi ele ihe ọwụ m si m hepụrụ the girl. People are na-awụ asịzi m is it not the girl you helped? Bịara eri arịrịọ. Onye m ji bịawa ihe mgbe kamera si lekwe n'ụlọ Miracle ihe awụ ụlọ Miracle lekwe nwa ya lekwe foto nwa ya lekwe foto nwa ya lekwe ụlọ lee palọ ihe a palọ Miracle ka anyị nọ. Miracle yiri onye naanị ifunu ndị arọ ndị Izọgụ ihe naanị ndị arọ ndị Izọgụ mere that girl she didn't even mention it na chọọchị ahụ ya ebido kọwakwa na enwekwa onye repụrụ ya na Aba tụwa ya ime kekeke na repụrụ ya na Aba tụwa ya ime yes ya na-ebe ka onye azụ pipa na-ajụzụ m ele help ọbụ isi nyere Miracle onye m ji fere bịawa nga ahụ sikwa m eme ka ọsọ ọ na-ara ahụ ya arawa ahụ isi na-ekwasị m na ihe ị ga-adịrị mgbe ọ ga-anatakwa ị ga-adịkwa n'ihu ụdị na ha niile ga-adịkwa n'ihu echọghị ọlọta ma m nọ Aba till that time kwalọ gị kpọọ m ma bịa enidere m eju ya ajụjụ njọgburu onwe ya onye mkpọbatara bido ọṅụṅụ gada eme n'ihe a metu masịrị onye ajụga m Ebuka Kosoko the room nkọ mma gị dasị palọ nọ na ruo oto ke dịkwa gị ịhụrụ some of you ga-anwụ ọnwụ ike na Facebook no some of you ga-anwụ ọnwụ ike na lekwe room ya kwe nga ọ nọ lekwe nga ọ nọ lekwe kitchen lekwe generator ha lekwe machine ndị arọ ndị Izọgụ stara nwanne ya lekwe kitchen gị na-ajụ m room nkọ meaning that okay the parlor ụkwa arrange ka m bịara abịa you know well onye telivishọn ama m ọwa mma nọ London zụtara telivishọn one man even
God. Yeah, okay, Akpa zoro ọzọ now. Yeah, this is second television m zoro. Yes, I'm aware. First one I zoro ha abụọ nọ ya. Ma zụta this one. From pin no here ego ndị mmadụ from this platform. Then echikwa ge hụkwa onye ọzọ asị m bịa help ọ ma bịa ịga. N'aka this girl mgbe m gbara ga ya ka moto m nọ kọ engine. Enye na 400,000. Odo dị azị na ọrọshi dị man dọgide ya n'ụkwụ si biko achọrọ m ịhụ ụzọ. Achọrọ m ịhụ ụzọ. Tiwenu mkpu na chọọchị. Achọrọ m ịhụ ụzọ. Ama m ịghọtara. Dọwani ya n'ụkwụ tiwe mkpu I want to see ya mara na onye Igbo site bịa. Not the person that Facebook is saying that the spirit of begging. The phone, I'm going to the phone there whenever online. You know, I could also know, never be embarrassed as well. Onye m ji sị m abịa daddy nsogbu adị m ga-agbalị kpọrọ the man mpa ya. Okay, ego ọkụ. Mmiri akụ lọta from Lagos. Gbakọrọ ya o nwere ego na akaụntụ ọ na-eji ụkwụ ya aga bankị. So ụgwọ ọbụla o ji ọlọta ya akwụọ ya. O ji ụkwụ ya aga bankị. Ọ na-agadi ewere ego ma ọ. So enwe ụgwọ o ji ndị ya dị gwe ya ga-akwụọ ya. Ewepụla m aka na that girl. Ewepụla m aka. Jishi ike hụ Ebuka Obi na-ana ahụ ahụ. Enwere ndị na-anọ na chọọchị a for 5 months. 5 years. Enwe ndị na-eshi USA. London chọrọ ya abịa ka ha na-anọcha sef ha enwe the opportunity ịhụ ya anya ma ọ wee gwa di ya okwu. Emekwele n'oge crowd. Oh, this girl enwe opportunity ịhụ a man of God. Bagide ya enweghị ụba ya n'ụkwụ si ya anya m ozugbo e nyere ya ego ya agụgba ego kpam apala. Onye kasị m no come nna don come hand bịa tito n'aka ka unu ahụbe the girl miracle need rehab adị m sure na Ishi dị chema ma ọmụma na-eme ya ka ọ nọ mmadụ na-agwa ihe ọ na-eme aghọtabe m ihe m ka na-agbagoju m nwa anya. M sị gị naanị nsọt m natara n'aka nwa ahụ ihe m ga-abịakwu online. Naanị nsọt naanị onye m lekwasịrị anya okooko n'aka na adanne ya. Aga m agakwazi unu ebe adanne ya mụga ọrụ. Aga m akọtụ this live video. They go like this na ka m ga-eji unu nga ọmụga ọrụ. I will not cut the live video. Mommy, mụnwa awaala mgbe ha gachara lọ. Ọmụ na onye ihiti ya my brother na-akpọ m na phone. Onye tiri ya n'ụlọ ka m na ya na-abụ ebe a ka m nọkịta. Aka nnọkọ ebe a onye tiri ya bido ka m na ya na ha abụ na okay. Ya ka ihu anụ m na Mama Chineke ka mgbakachi. Hello. Nwunye butuo. Okay, ịhụrụ daddy na live video. Chai. Ọ na ebe a ka m tiri amịrị akọ nụ. Yes. Udo dị sa. Udo.
Sa m ga-agbalị bịaghachi. Mami, onye ihe a chega ma side dara m ka ga-ahụ gị. Mami, chịpụrụ ime dabọ ya ma mma adị m so ọ chọrọ ibu uru. Onye m werele ego m ọkwa n'ihi Emeka. Dute Emeka ka m ji kwụọrọ ya ụgwọ asị ebe ọ sị enyi ya nwoke ha abụọ ọmụmụ ọrụ ihe teta ụra gawa Lagos. Nwa ga-asị ka ọ kpọọ m na fon. Emeka asị ka ọ kpọọ m na fon bete data ya gwụ sọbụ ya gwụ ya akpọwa m. Nso mgbe ọ lọtagotere aga ikwu ọ n'ihu nwa gị ka ha lọta. Udo ndị. The birthday mo 1/10. The birthday was yesterday, but more and less celebrate on 10th. And dog pano na aba ka the whole story bidoro. Ka m gagodo ebe nwanne m na-akụ na amụ ọrụ. All right. Ihe ikwu ugbu a nwunye ndị ọbụla na-eforo gị ụwa na ahụ ya. Ọ bụ ụbọchị ihe a wee tụọ ka nwa m siri wee hụkwa ụbọchị anyị bidoro ebe a ma m na o ji nọrọ ebe ọ nọ wee hụ ihe na-eme. Ngwanụ dadị m ga-abịa achịkwa onye isi ka anyị gaa.